ihulu na-enyo mo Jehova ihulu kwa na-enyo gị onye alụla ata ịmakpuru na-achụ mo Jehova makpurukwa na-achụ gị onye nsị na-aja ihulu na-enyo mo Jehova ihulu kwa na-enyo gị Dibia highway onye ọmụ ajụla onye ọmụ aka onye wetara ewu aka onye wetara dibia ọ dịkwa na mma my brother ọ dịla mma mana ọ dịghọ agara m la shrine ebe mụ na gị nwere agreement maka ego ala na ihe niile ahụzi gị m si ma bịa ndị bịa rụzikwa ebe ahụ nrụzie ka ịla akụchazikwa ebe a manụ m new office gị chọkwa ime shrine nke a ebe ka ji m ụgwọ eziokwu my brother ị na-anya na ụmụaka akasụọlọ m ebe a sụla ndị obi dị m ụtọ ị na-anya ebe a ruru 2 plot and dibia nwanne m achọrọ m ime ihe na-eme ihe m dị niri na ego ala m for 2 years ị na-anadụ m ego na gị for 2 years ebe mụ na ndị ụka na-aza azọ isi m na ọ gị nwe ya ka ka m ga-esi wee bịakwa were ego nye gị akwụrụ m disi ya achọghị m ihe ọbụla ga-alakọ mụ na ndị ụka mụ na Olise abi n'Igbo nwe ihe nnidiri mụ jiri nwayọọ chechiche bịa nara ebe anụwa ị na-anakwa m ego 2 years je ego ka na ndị ụka setụrụ mụ ole ndị ụka enye m ndị ụka ala ọhịa gị ka m nyere ala ị nyere m ala mana ndị ụka na-azọsa m ana mgbe m bịara ịkọwatara gị as my landlord ị na-asị m onwere ihe dịdị na anyị mee gịnị na anyị setụrụ na-ewuzikwa dibia ka ọ akọ dị ha dibia akọzinara m ụdị akụkọ ị na-akọ ebe a na ihe m sịrị gị na nye m ego ala for 2 years ya godula gị na ndị ụka nwere ihe ụnụla ndị ụka ji ọ gbasa mbọ tị nọgo 2 years nye m ego ala m ana m anọ 2 years anọzuru m 2 years anọzụ before mụ na ndị ụka nwere problem je ka ị ga-esi bịa na m ego je ka gị na ndị ụka setụrụ my brother achọrọkwanụ m ihe ga-alakọ m negodu m ego nke ị nọrọ anọ ọ ihe m bịara onweghị ego m na-enye gị nwanne m enwere ego nwelụ ego ji aka ka m nyere ndị ha asụchalụ m ebe a fụtakwa agwa atagbu ogo nwekwara agwa egburu ebe a ụnya bịa nwoke m nye m ego nke ị nọrọ na amam ihe na-akọ ịmakwa isi adịrọ gị mma ya wee nwere ụjọ n'anya gị egwu adị atụ gị ị na-agba alụnsị ụgwọ ka alụnsị ga na-agba gị ụgwọ ọ dị gị ka nwa dị ya na-agba alụnsị ụgwọ ị na alụnsị ka ọ dị ọrụ ịgba nwa dị ụgwọ ị na-apụala maka mgbe ị bịara ebe a ngwa gị nkịtị azọ gị na-apụala ị na-agba alụnsị ụgwọ ụjọ adị atụ gị na-ekwe m anya ọ bụrụ na isila ebe a pụ jekwe jụọ pils jekwe jụọ mkpụrụ ọgwụ ka ọ dị ya ụkwụ abashi obute atọ ọmụ mere ya jekwe jụọ chukwu dị ka ọ dị ya ịbịa wawa obute atọ ọmụ mere ya jekwe jụọ mamasị ndị ka ọ dị ya ọgwụ ụgbọala na-abụ obu ọmụ bunyere ya aga m ekunye gị nwa anyị kunye gị ya ịma nkunwu ya sikwa ebe a pụọ na dibia highway abịakwa m ebe arụsị ma arụsị si aftarụ arụsị nke gị nwere ihe ọwụ abịa m ebe anyị kọ stori ịchọ ka anyị ma anyị nwa abịa m ihe ọnwụnwe ihe m na-asị gị na gbaa mbọ na were ego m nye m ma ị na-eme ihe kịta mgbenyere gị fim mgbenyere gị ọkụ na ọkụ ga-enwu ma gị ma arụsị gị ịchọ ka anyị nwa na olejie mbada yiri dịka mbada ka eji anwa dike o ifeju agba nwachie ya ọnụ onye m ejije ihe ma gbọsa ihe ma gbara agba nwụrụ drọ oyi kakwụ obi kwere agụgụ kakwụrụ Jesus mwa na ka ọ mara m my brother ngwa n'ihe na-esele m na gị ngwa n'ihe na-esele m na gị ka ego obi si wee ka gị nwa pịa m anya nwanne m ngwa n'ihe na-esele m na gị ọkwanụ na nwa anya ka ị mara m ụla my brother ịma gbọọ m anya kedu ihe m ga-akọrọ ụmụnna m ọkwa maka ana my brother ọkwanụ chukwu nwana ana nwe mmadụ niile ka ekwere ihe mere iji wee nwa m ụla n'anya ifụla ebe ọzọ ị ga-ama m ihe nye m ego m na ịma ihe mere anyị ga-esetụrụ onwe ha na-esetụrụ ihe nye m ego m amakwana na ọzọ kụzie ọgwụ ahịa ịnwakwa m na ọzọ ọkwa isi anya ọcha na ka anyị ga-esi setụrụ m ga-ewetara gị ego gị very early in the morning aga m abịa be gị nye gị ya biko o nwere ihe na-esere m na dibia anyị ga-ede akwụkwọ anyị ga-ede ịchọ anyị ga-asaịn kpọtalọ ya ka anyị jee n'ụlọ ụka ịchọ iyi aga m aṅụ aga m enye gị ego gị my brother ọkwa nọ n'anya ka ị mara m ụla aga m enye gị enye m ego m na aga m enye gị isi ụtụtụ echi chairman 5:30 in the morning ndị morning nwaasị na-apụta ana m abịa be gị ya ihe na-eme na m ụlawa ka ọ mma gwa gị ọzọ amana biko ime ọzọ isi anya ọcha my brother biko ka m nyekwe gị time ịchara mba ebe anyị ime ihe arụsị ana m ihe arụsị o ime na mbe amana biko amana hey my brother mana ị nwekwala obi mana anyị ịma gbọrọ m kedu ka a ga-esi wee kị ya the money ga-abụzikwa 50-50 mmanyasị gị ya maka aga m eji nke ọzọ golo anya